they are Allah. Allah, they are Allah. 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 Imo Allah. Maggie Allah. If you leave me, if Samiana, I beg because look at the name of the I beg you have Maka. Have Maka, let him know Ebola and Allah. And possibly you will tell over my death. How are you dead? I go on. That's really good. That's really good. Huh? Mbaba sala church ka ị ga-aga bụ ihe ọ. Awa na kacha oriri anyị ga-ọbụ ịgba marriage. Gesikwa iko. Onye akpọrọ ka mgbe kwụsị gị nọ gị akwaji ngwa n'isi enyi aga n'olu gị aga n'olu. Abụla gị foto ahụ my dear. My dear. Gala nga m ga. Ikile ogwe m. Welite okwu anyị gala late. Welite okwu. Nje agha aga ije. I got to get answer here with size. Get a zero size on your door. I got your one.